Ndewonu. Ihe anyị nọkwa na ya bụ ihe na-eme n'obodo. Afọ m bụ Grace Essen. Kemgbe ihe anyị na-akpa maka ya bụ ihe na-eme ụmụ nwanyị na-eji gbabie n'ime obi ha na obi agaghị adị ha mma. Anyị atụlechala ihe niile na-eme ha nọkata iwe a na-ewe anyị. Ememe ya otu a, wasị na ya ọwụghị otu a. Apụta n'ụzọ, eburu iwe si n'ụlọ pụta n'ama, n'ụlọ ọrụ, ebe a na-azụ ahịa, ụlọ akwụkwọ, makwa n'okporo ụzọ. Anyị sị na ya achọghị nke ahụ na ọ bụghị omume ziri ezi. Kama achọkwanụ m ka anyị lesikwa ụzọ ọzọ lee ya anya. Ịma na ụmụ nwaanyị ndị a na-eme ka ihe na-aga nke ọma n'ụlọ bụ ndị nne. Ụmụ nwaanyị na-eme ka ihe na-aga nke ọma bụkwa ụmụ nwaanyị na-eme biznes, makwa na ụmụ nwaanyị na-agba mbọ, na-agbashi mbọ ike, na-elekọta ezinụlọ, na-elekọta ụmụaka, na-elekọta di. Maka ịma na ọ dịghị mfe ilekọta di. Na-elekọta nnekwa n'elu ya, na-arụ ọrụ, na-azụ ahịa, na-arụpụta ụmụ ihe dị iche iche, na-ewebata ego n'ezinụlọ. Ndị m chọrọ igwe okwu ugbu a bụ ndị nna, ndị di anyị. Ka ụmụ nwaanyị na-agba mbọ niile akwe mana ọ dịghị mfe. Obere ihe ga-eme obi ajọọ ha njọ. Ụfọdụ ihe a ga-agwa ha, obi ekopụ ha, mebi ha kwuo okwu asị na-ekwuola, abawa mba, iwe wewe onye ọbụla. Ọ na-adịkwanụ mma nwaanyị na-eme ụmụ ihe niile a n'ụlọ, ọ na-adị mma ịkwado ha. Ọ na-adị mma ịgwa ha okwu na-eme ka obi na-esi ha ike. Ya ka m na-arịọ unu ndị di anyị bụ ndị nna, biko nụ lekọta na ụmụ nwaanyị ndị nne, ndị nne, nne ụmụ gị, kwasịrị wụrụ nne gị. Ị ga na-eme ha ka obi na-adị ha mma. Unu ga na-enyere ha aka, na-akasi ha obi, na-agwa ha okwu ga-eme ka obi ha na-adị mma, obi na-esi ha ike, ka ha mara na sọsọ ha akwụghị. Ka ihe m na-ekwu, unu ma ụfọdụ obere ihe ga-eme ime ya obi adị nwunye gị mma. Ndị nna, ndị di anyị, biko nụ, ana m ayọ unu, mere na anyị ka obi dị anyị mma, ka obi ghara na-agbawa anyị mgbe niile. Ka nwaanyị m kọrọ akụkọ ya na mbido nke si na di ya echetahụ ụbọchị a na-eme ncheta ụbọchị a mụrụ ya. Ọ bụkwa n'ezigbote ihe. Ụmụ obere ihe na-egosi na ịbụ nwunye gị n'obi. Nke wee nọkata ị na-echeta football, ichetakwa na nwunye gị nọkwa, ichetakwa birthday nwunye gị, ọ wụrụ obere ihe igotere ya ka obi dị ya mma. Obi dị ya mma, ị ga-ahụ na ezinụlọ ga-adị n'udo. Nke ahụ nke mbụ. Mgbe ụfọdụ ọrụ nọ n'ụlọ, mgbe ụfọdụ ọ na-anyịgbu nwaanyị mee nke o mee nke ọzọ, o mee nke o mee nke ọzọ, ọ sapụ efere, ọ hichaa ụlọ, ọ gaa ahịa, o sie nri, ọkwa n'otu onye. Mgbe ụfọdụ ike na-agwụkwanụ mmadụ, akwa ịma na nwaanyị abụkwanụ mmadụ ka ọ bụghị osisi. Onye ga-enyere ya aka, inyere aka. Ebe ọbụla ị ga-echi tinye aka, itinye obere aka. Ọ bụrụ ụbata, ị narị akpasị, o nne, ị lọtala, inye ya mmiri oyi ka ọ ṅụọ. Ome obi nwaanyị alọdata, obi adị ya mma. O sie nri, o jiri obi ọma sie nri ahụ, onye ọbụla erie, obi adị onye ọbụla makwa ya. Ụmụ obere ha ahụ ihe na-eme ụmụ nwaanyị obi a na-adị anyị mma. Ọ bụkwanụ nnukwu ihe na-eme ka obi dị anyị mma. Ọ bụ obere ihe. Nke ahụ nwekwa ofu ihe ọzọ nwekwara ike imewo, ka m si wee kọọrọ unu maka nwoke na-asị ọbịa onye nwunye ya ego si aga dozie isi. Ụmụ nwoke ndị di anyị, biko na-elekọta n'anya anya. Anyị chọrọ ị na-adị mma n'anya. Anyị chọrọ anyị pụta ndị mmadụ asị nwoke a na-elekọta nwunye ya. Echekwara m ka ị soro na ụmụ nwoke na-elekọta nwunye ha anya. Ịnọkata inye ya obere ego, ọ bụgodị na ọ na-arụta ego, ọ gbanyeghụ ya obere ego, si ya nne ga-adosi isi gị, nne gaa ka edozie gị mbọ aka gị, nne gaa ka emee gị ihe ndị obodo oyibo na-akpọ make-up. Ọ bata n'ụlọ, obi adị ya mma. Ihe ọbụla ọ na-eme n'ụlọ were obi ọma na-eme ya. Ya ka anyị chọrọ ka ụmụ nwoke anyị na-eme. Ihe ọzọ anyị chọkwara ka unu na-eme, biko chọtara nwunye unu onye ga na-enyere ya aka. O nwere ka ọ bụrụ ụmụ unu, o nwekwara ka ọ bụrụ ndị odibo, ụmụaka na-akpọta na-enyere ndị ụmụ nwaanyị aka, ndị nne aka n'ụlọ. Akwa ịma na ụfọdụ ozi na-eme ike agwụ nwaanyị. Ihe ndị ọzọ kwesịrị ime
ike agwụzie ya ime ha. Inwe ike inweta ụmụ obere ụmụaka a na-eziga ụlọ akwụkwọ makwa na ndị nnukwu a na-akwụ ụgwọ, enwekwana ihe ọjọọ dị ya, ka ha wee kenyere nwunye gị aka. Nwunye gị nwekwa n'oge mee ihe ndị ọzọ dịkwa mkpa, hapụ ụmụ urughuru ozi ka ndị ọzọ wee na-eme ha. Nke ahụ wee okwu dịrị ndị nna na ndị di anyị. Achọrọ m ịgwakwa ụmụaka, ọnwụ na ụmụaka unu na-ege m ntị, unu ga-esokwa na-eme ka obi na-adị ndị nne unu mma. Ka ego unu ga-esi na-eme ya, gezienụ nụ ntị. Ndị nne na-achọ ndị ụmụaka na-erube isi. Ụmụaka na-eme ha gaa ụlọ akwụkwọ, akwụchara ha ụgwọ akwụkwọ, ha lọta ha ewere rizọtụ dị mma na-alọta. Ndị nne na-achọ ụmụaka na-enyere aka n'ụlọ. Ndị nne na-achọ ụmụaka na-eme ha gwara ha eme ya, ha pụta n'ama ha wụrụ ndị a na-akpọ example. Ọ na-eme obi na-atọ ndị nne ụtọ. Ya bụ ihe a ka anyị na-achọ ka ụmụ anyị na-eme. Ime ka ị ga-esi na-eme taa, nwee mgbanwe n'ime gị, na-eme ihe ga-eme obi adị nne gị ụtọ, ma iwu ya si taa na-aga n'ihu. Ịgụ akwụkwọ, ige ntị na ihe ndị nkụzi na-akụzi, mụta ya ọfụma. Kewu na-elecha ule ị na-alọta, ijiri asambodo edere nke ọma, edere excellent na-alọta. Ọ ga-eme obi adị nne gị mma. Ndị nne obi dị ha ma ihe a na-eme, eshiere gị nri, shere gị ụdịrị nri unu na-achọ. Ọkwa nne obi dị mma na-eshi nri o. Nne gị gwa gị okwu, igere, ime ihe nne gị gwara gị. Nne gị anọghọ ya, ị mara na nne gị anọghọ ya, ime ha gwara gị. Ọ bụghị sọsọ oge nne gị nọ ka ị ga-asọpụrụ ya, ọ ị ga-eme ha gwara gị mee. Enwere ụmụ ozi nọ n'ụlọ, ị gaghị eche ka nne gị gwa gị, ị gaa ha. Ọ were ịza ụlọ, ịzaa. Ọ were ịsa efere, ịsa efere. Ọ bụrụ ụmụ obere ha ị ga-eme mere ya nne gị obi adị ya ma dị ka ịsụrụ ya akwa. Ọnwụ na irugo oge ịsụ akwa, ịsọrọ ya nne